Ka ngọzi Onyenwe anyị bụ Chineke bara gị ụba, ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ ka akpọrọ ịzụlite Esta ndị jupụtara na okwukwe. Mgbe ụfọdụ ndị mmadụ na-akọwa agbamume dị ka mgbe mmadụ na-enweghị ụjọ ọbụla. Nke a ezighị ezi. Agbamume abụghị enweghị ụjọ, kama ọ bụ njikere anyị na ịkpa agwa dị ka ihe anyị kwenyere na ihe anyị na-eme ziri ezi ma bụrụkwa dị ka Chineke si wee chọọ. Nke a bụ ụdị agbamume ka Esta gosipụtara mgbe o tinyere onwe ya n'ihe ize ndụ ịzọpụta ndị Juu. O doro m anya na Chineke ga-esite n'ihe ọmụmụ a gbaa ụmụ agbọghọbịa ndị nke Kraịst ume. Dịka ị na-ege ntị, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ọmụmụ ihe olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị nwere isiokwu ọzọ nke a kpọrọ ịzụlite Esta ndị jupụtara n'okwukwe. Ịzụlite Esta ndị jupụtara n'okwukwe. Anyị ga-ahụ n'ihe ọmụmụ a na Esta dabere na Chineke. Anyị ga-ahụkwa na o gosipụtara amamihe Chineke. Anyị ga-ahụkwa na Esta nyere onwe ya n'ịdị elu nke Chineke, na o nyekwara onwe ya n'ọlụ dịrị ya. Nke a bụ naanị ihe ole na ole n'ime ọtụtụ ihe nke anyị ga-ahụ n'isiokwu a. Ugbu a n'ịga n'iru, ụmụ agbọghọbịa nwere ụzọ pụrụ iche iweta ebube nke ndụ na ezinụlọ anyị, n'ịdị ukwuu ya nakwa n'iri uju ya. Ụmụ agbọghọbịa n'ụzọ niile dịka ụmụ okorobịa nwere ike n'ime ha imere Chineke ihe dị ukwuu. N'ezie, ana m eche ọtụtụ mgbe ebe alaeze Chineke gara anọ taa ma ewepụ inye aka nke ụmụ anyị tinyeworo n'ime ya. Ọ bụkwa ọlụ dịịrị anyị dịka ndị nne na nna inyere ụmụ agbọghọbịa anyị aka imezu ihe niile ha nwere ike imere Kraịst. Otu onye a na-akpọ Amy Camihel, onye ọtụtụ unu maara, kama eleghị anya unu amaghị na ọ ghọrọ nne nye ọtụtụ ụmụ agbọghọ na-enweghị nne n'India, ndị gara ebi ndụ ha dịka ndị akwụna n'ụlọ chi dị iche iche, ma ọ bụ dị njọ karịa. O dere otu ekpere otu oge nye ndị ntorobịa. Echetara m ịkọpịrị site n'otu akwụkwọ ahụ. Nke a bụ ekpere nke o dere. Ọ sịrị: ezi Chineke, mee ka ha bụrụ ezi ndị agha nke Jizọs Kraịst. Ekwela ka ha laghachi azụ n'ụbọchị agha. Mee ka ha bụrụ ndị mmeri na ndị ga-enyere mkpụrụ obi aka. Mee ka ha dị ndụ, ọ bụghị ka ejere ha ozi, kama ka ha jee ozi. Mee ka ha nwee nrube isi. Mee ka ha doo nweda n'ala elu karịa ihe ndị ọzọ niile. Mee ka ha bụrụ ndị na-eme ihe, ọ bụghị naanị ikwu ihe. Mee ka ha kporie ndụ n'ịlụsi ọrụ ike, họrọkwa ihe dị ike karịa nke dị mfe. Mee ka ha kwesị ntụkwasị obi. Mee ka ha nwee amamihe, n'ihi na edewo ya, Chineke enweghị mmasị na ndị nzuzu. Mee ka ha site n'ịdabere na anyị rue n'ịdabere na gị. Ekwela ka ihe nke ụwa a chịa ha. Mee ka ha nwere onwe ha. Mee ka ha tolite n'arụ ike, bụrụ enyi, nwee obi ụtọ, nwekwa mmasị ime ndị ọzọ obi ụtọ. Nye ha anya ịhụta ịdị mma nke ụwa nakwa obi ife onye kere ha. Mee ka ha ghara imekpa anụ nakwa nnụnụ arụ. Mee ka ha kpọọ obi etili asị. Onyenwe anyị, ka ha jee ije
na mmụke nke iru gị. Nyekwa anyị onye nwe anyị na-arịọ ka anyị ghara ịda mba. Chineke bụ nzọpụta m dị ike. Anyị na-arịọ ka anyị zụọ ha ikwu okwu ahụ, biekwa ndụ ahụ, ma wepụkwa onwe ha nye ndị ọzọ na-enweghị mgbochi site n'arụ anyị. Ana m ewerekwa okwu nke ikpeazụ nke ọ sịrị ka ha wepụ onwe ha nye ndị ọzọ na-enweghị mgbochi site n'onwe. Otu ihe mmatụ pụtara ihe nke nwaanyị onye mezuru ekpere Amika Michel ka a ga-ahụ n'akwụkwọ Esta na agba ochie. Ọzụzụ ọbụla nwa agbọghọ ahụ bụ Esta nwere n'ụlọ, ọ natara ya n'ụzọ pụrụ iche ruo na ọ wụpụrụ onwe ya maka ndị ọzọ na-enweghị mgbochi site n'onwe ya. Ị ga-echeta na Esta bụrụ nwaanyị mara mma nke ukwuu, nwekwa egwu Chineke. Na senchuri nke 5 tupu Kraịst abịa, Chineke jirikwara ya napụta ndị ya ma chekwaa agbụrụ nke ezinụlọ nke Kraịst siri na ya pụta. Ka m gwa gị ụfọdụ ihe banyere ndụ ya nke eleghị anya ị gaghị amacha. Esta bụrụ nwa agbọghọ na-enweghị nne na nna, tolitere n'ụlọ nwanne nna ya bụ Modekaya. Modekaya zụrụ ya dịka nwa ya nwaanyị. O bikwara n'ụlọ ya ruo ụbọchị nke a họrọ ya ịbụ nwunye eze Artaxerxes ma ọ bụkwa Ahasuerọs dịka a na-akpọ ya na Hibru. N'etiti ụmụ agbọghọ niile ndị a kpọtara n'obi eze, Esta bụ nwa agbọghọ nwaanyị na-enweghị nne ka a họrọ iwere ọnọdụ eze nwaanyị Vashti, onye a chụdara mgbe o menyere di ya ihere n'ọgbọ. Onye nwaanyị wee tinye otu n'ime ndị nke ya n'ebe dị mkpa, nke ọ ga-abụ na mgbe mmadụ ọjọọ ahụ bụ Heman ga-atụ ụkpụrụ ya ikpochapụ ndị Juu, Esta ga-anọ ebe ahụ ịkụda ebili mmiri ya. Dịka na ndụ Daniel, anyị enweghị ọtụtụ akụkọ banyere mmalite ndụ ya na ụdị ọzụzụ nke e nyere ya mere ka ọ bụrụ nwaanyị nke pụrụ iche. Ma e nwere ụfọdụ ihe anyị ga-achọpụta n'akwụkwọ nsọ nke na-anọgide na nkọwa nke ndụ ya, nke anyị pụrụ ịghọta ọtụtụ ihe banyere ihe mere ka ọ bụrụ nwaanyị nke ọ bụrụ. A gwara anyị na Modekaya nwere nwanne nna ya nke a na-akpọ Hadasa, onye ọ zụlitere n'ihi na o nweghị nne ma ọ bụ nna. Nwa agbọghọ ahụ, onye a na-akpọkwa Esta, mara mma nke ukwuu na-arụ ya nakwa agwa ya. Modekaya werekwara ya dịka nwa nke aka ya. Ị ga-ahụta akụkọ a n'akwụkwọ Esta 2 amaokwu 7. Ọ sịkwara, o wee na-azụlite Hadasa nke bụ Esta, nwa nwaanyị nwanne nna ya, n'ihi na o nweghị nna ma ọ bụ nne. Ma nwa agbọghọ ahụ mara mma na-arụ, dịkwa mma ile anya. Mgbe nna ya na nne ya nwụrụ, Modekaya wee kuru ya onwe ya ka ọ bụrụ nwa ya nwaanyị. Modekaya bụrụ nwoke na-atụ egwu Chineke nke zụlitere nwa nwanne nna ya dịka nwa nke aka ya. Ọ bụrụ na ị chọrọ ịmata ụdị ịhụnanya o nwere nye ya, lee anya n'akwụkwọ Esta 2 na amaokwu nke 11. N'oge a, dịka a kọrọ n'akụkọ a, akpọrọwo Esta jee n'obi eze isonye n'ịma aka banyere onye ga-abụ nwunye eze. A gwakwara anyị n'ụbọchị niile Modekaya na-anọ n'iru ụlọ eze nwaanyị ịmara maka ọdịmma Esta. Ụda ya dịrị ka nna. N'ụbọchị mbụ nke nwata nwoke bịara ịchọ nwa ya nwaanyị n'ụlọ, ọ na-agakwa n'iru na-aga n'azụ na-eche ihe na-eme. Esta tolitere dịka nwa na-enweghị nne na nna, ma n'ebe a
o nwere mwulite dị mma site na nwoke a onye na-atụ egwu Chineke nke zụrụ ya. Ana m ahụta ya dị ka nwoke onye maara na ya tinyere nwa agbọghọ ahụ n'ọnọdụ ihe egwu. Ọ maara na nwa agbọghọ ahụ nara eje n'obi eze ahụ. Ọ bụrụ na achọpụta ya, ọ ga-anọ na nsogbu dị ukwuu, ebe ọ na-agaghị anọkwa na nchekwa ya. Ya mere ọ na-echegbu onwe ya maka nwa ya nwaanyị. Ebe ọ ghọtara na ihe niile o mere bụ site na ebumnobi na uche Chineke, ọ pụghị ịkwụsị iche maka ya ọbụna otu ụbọchị. Unu maara ka nke a si eme. Esta nyere ịhụnanya nzaghachi dị ka nna ya. Ọ maara na a pụrụ ịtụkwasị Mọdekai obi. Ọ dabekwara na ngụ ya nakwa na amamihe ya. Nke ahụ mere o ji kwenye na ndụmọdụ ya. Cheta na ọ gwara ya ka ọ ghara ime ka a mara na ọ bụ onye Juu. Akwụkwọ Esta isi 2 amaokwu 10 sịrị, Esta egosighị ndị ya ma ọ bụ ụmụnna ya, n'ihi na Mọdekai nyere ya iwu ka ọ ghara igosi ha. O rubere nwoke isi dị ka nna ya. Mọdekai makwara na ọ bụrụ na ọ gwa ndị nọ n'obi eze na ya bụ onye Juu, apụghị ịhọrọ ya dị ka eze nwaanyị. Ọzọ, n'akwụkwọ Esta isi 2 amaokwu 20, anyị hụkwara otu ihe ahụ nke sịrị, Esta adịghị egosi ụmụnna ya ma ọ bụ ndị ya dị ka Mọdekai nyere ya n'iwu, n'ihi na ihe Mọdekai sịrị, nke ahụ ka Esta na-eme dị ka mgbe a na-azụlite ya n'aka ya. Cheta, Esta bụrụwa eze nwaanyị ugbu a. N'akụkọ a, emewe ememe idu ya n'ihu ọrụ mgbe a na-ede okwu ndị a. Ezizasiwo ụmụ agbọghọ ndị nke ọzọ niile ma họrọkwa ya ịbụ nwunye eze ugbu a. Ọ nọrọkwala dịka eze nwaanyị na obi eze. Enweghịkwa nwaanyị onye karịrị ya ike n'ala eze ahụ niile. N'agbanyeghị nke a, akwụkwọ nsọ kwuru na o mere ka onye nọrọ na nzuzo, ọbụna site na di ya, dịka Mọdekai dụrụ ya ọdụ. Ọ kwanyere ya ugwu dịka nna ya. O nwere nwekọrịta dị mma ya na nwoke ahụ, nke mere ka ọ nọrọ n'isi. O kpebiri ime ihe niile Mọdekai gwara ya ka o mee. Gịnị mere o ji nye ya ụdị ndụmọdụ ahụ? O yiri ihe doro anya na Esta gara etinye onwe ya na nsogbu ma ọ bụrụ na ọ gwara onye ọbụla onye ya bụ. Ya mere o mere ka ọ bụrụ ihe nzuzo. Anyị hụkwara n'akụkọ a na ọ chọrọ iru onye nwe anyị. Anakwa m eche na ị maara akụkọ a. Ya mere aga m agafere ụfọdụ ihe na ya ma wepụta ihe mmụta dị n'ebe a. Ma achọrọ m ka ịhụta na mgbe Mọdekai dụrụ eze nwaanyị Esta ọdụ, na ndụ ya nakwa nke ụmụnna ya ga-anọ n'ihe egwu. Cheta ugbu a, ọ maara na ya nọ n'ihe egwu n'ihi ihe Heman ga-eme. Ọ gwara ya ka o jekwuru di ya bụ eze, mmekwa ka ọ gbanwee obi ya. Nke ahụ bụ arịrịọ dị ire egwu n'ihi ihe abụọ. Nke mbụ, n'ụlọ ikpe ndị Pesia, mmadụ adịghị abịakwute eze ma ọ bụrụ na eze akpọghị ya. Ọ bụrụ na o jee n'iru di ya mgbe na-akpọghị ya, a pụrụ igbu ya ozugbo ahụ. Nke abụọ, dịka ọ dị n'iwu ndị Pesia, mgbe ọbụla eze mere iwu, ọbụnadị ya onwe ya apụghị ịgbanwe ya. Nke ahụ mere anyị ji nwee ilu ahụ a na-akpọ iwu nke ndị Media na Pesia, n'ihi na adịghị agbanwe iwu ndị a. Ya mere, kedu ka Esta ga-eji zaghachi arịrịọ nke onye nlekọta anya ya, onye nọchiri ọnọdụ nna ya? Hụta ihe na-eme dịka ị na-ele anya n'akwụkwọ nsọ gị. N'akwụkwọ Esta isi 4 amaokwu 15 nakwa nke 16, akwụkwọ nsọ sịrị, Esta wee sị ha zaghachi Mọdekai okwu sị, jee chịkọta ndị Juu niile ndị a na-achọta na Shushan, na-ebukwaranụ m ọnụ. Unu erikwala ihe, aṅụkwala ihe ọṅụṅụ ụbọchị 3, abalị na ehihie. Mụ onwe m na ụmụ agbọghọ m ga-ebukwa ọnụ otu a.
ma n'ụzọ dị otu a ka m ga-abakwuru eze nke na-adịghị ka iwu si dị, ma a sị na alawo m n'iyi, alawo m n'iyi. Hụta ihe o kwuru: chịkọta ụmụ Chineke niile ọnụ. Ọ bụrụ na anyị ga-ekwu n'asụsụ anyị taa, anyị ga-asị, nweekwa ekpere na obubu ọnụ banyere m. Ọ dabere n'onye nwe anyị. Ajụjụ nke na-abịa n'obi m bụ, kedu ebe ọ mụtara maka ekpere? Kedu onye kụziri ya maka ekpere na obubu ọnụ? Kedu ebe ọ mụtara maka obubu ọnụ? Kedu ebe ọ matara na Chineke bụ ebe mgbaba ya dị ike n'oge mkpa, nakwa nkume ya nke na-adịghị efopụ na mgbe ebili mmiri bịara? Azịza nke a doro anya bụ na ọ mụtara ya site n'aka Modekaya. Nke ahụ mere otu ihe ji doo m anya. N'agbanyeghị ka ọnọdụ ọbụla ji dị ike, dịka Modekaya mere ka Esta mee ihe niile ọ gwara ya, o nwere iru ọchị n'ihi na ọ maara na ihe Esta ga-eme doro ya anya. Ọ ga-emezikwa ya n'ihi na ya onwe ya akụziworo ya nke ọma ka esi emezi ihe. O gosikwara amamihe nke si na Chineke. Ọ bụghị naanị na ọ dabere na Chineke, kama itolite n'ezinụlọ Modekaya, ọ mụtawa amamihe nke Chineke. Mgbe o zipụsịrị Modekaya ịchịkọta ndị otu ekpere, Esta chere ruo ụbọchị 3 tutu o jee n'iru eze. Ọ chọrọghị ịbanye n'obi eze na-ebughị ụzọ kpee ekpere na obubu ọnụ ụbọchị 3. Ọ chọrọ ka edozie ụzọ ya. Akwụkwọ nsọ sịrị na mgbe o jekwuru eze, ọ hụtara iru ọma n'anya ya. Hụta n'akwụkwọ Esta 5 amaokwu 2 ruo na nke 3. Ọ sịrị, o ruo mgbe eze hụrụ Esta bụ nwunye ya ka ọ na-eguzo n'ogige na ọ natara amara n'anya ya, eze wee setịpụrụ Esta mkpa ọlaedo nke dị n'aka ya. Esta wee bịaruo nso metụ isi mkpanaka ahụ. Eze wee sị ya, gịnị ka ị na-achọ, Esta nwunye eze? Gịnị bụkwa ọchịchọ gị? Rue na ọkara alaeze ka a ga-enye gị. Ugbu a ọ maara na agaghị egbu ya. Esta wee jee nso metụkwa isi mkpanaka ahụ. Eze wee sị ya, gịnị bụ ọchịchọ gị, eze nwanyị Esta? Gịnị bụ arịrịọ gị? Aga m enye gị ruo n'ọkara nke alaeze m. Ana m eche ihe unu niile bụ ndị inyom gara eme n'oge ahụ mgbe di unu gwara unu nke ahụ. Unu gara ekwu ihe unu chọrọ ngwa ngwa ahụ. Unu gara ekwupụta ihe niile nke unu chewere echiche ya. Unu gara asị, eze, ọ bụrụ na ị ga-eme ihe ọbụla nke m chọrọ, ihe m chọrọ bụ isi Heman. Achọrọ m ya ugbu a. Achọrọ m ka ọ nwụọ, ka e gbuo ya ugbu a. Achọrọ m ka mmegide niile akwụsị, n'ihi na Heman, dịka ị maara, enyewo iwu ka e gbuo ndị Juu niile. Ma Esta maara ihe karịa nke a niile. Ọ bụrụ nwaanyị onye maara ka esi ejidesi onwe ya ike. Ahụkwara m akụkọ a n'anya n'ihi ihe sochiri nke a. O nwetara akwụkwọ ndọrọ ego na-enweghị ihe edere ya n'aka di ya bụ eze, ma ọ gwaghị ya ihe ọ chọrọ. Kama ọ kpọrọ eze na Heman ka ha bịa oriri pụrụ iche. O buru n'obi inweta di ya mgbe obi kacha di ya mma, nke ga-eme ka o nweta ihe ọ chọrọ. O mere ka eze nọrọ n'ọnọdụ kasị mma nye ya. Nke ahụ bụ obi nke nwaanyị na-atụ egwu Chineke, nwekwa amamihe, nke edepụtara nye anyị maka ọmụmụ ihe. Ọ ga-etinye eze Artaxerxes n'ọnọdụ nke ọ gaghị enwe ike ịsị ee, kama ihe naanị ọ pụrụ ịsị bụ ee. Esta ghọtara na di ya hụrụ ibi ndụ dị elu n'anya. Ọ bụrụ eze hụrụ ememe oriri na nkwari n'anya. Ọ dịghị ihe ọbụla nke na-atọ ya ụtọ karịa inwe ọṅụ mgbe ọbụla na ime oriri na nkwari. Ọ makwara na eze
were Heman n'ogugo dị elu, nke mere na ọ ga-akpachara anya ịgafere nke ahụ. Ya mere, ọ banyere n'obi eze nke ọma. Agụ na-eme ndọgbu nke ukwuu ka a pụrụ ime ka ọ bụrụ nwamba mgbe o risiri nri dị ụtọ nke ukwuu. Ọ makwara nke a, ụkpụrụ ya akwụsịghịkwa ebe ahụ. Ngwa ngwa eze bịara n'oriri ya, nyekwa ya ohere ọzọ ikwu ihe mere o ji bịakwute ya na mbụ. Esta zaghachiri. Ugbu a lee nke a n'akwụkwọ Esta isi 5 amaokwu 7 na nke 8. Esta wee zaa sị, arịrịọ m na ọchịchọ m, ọ bụrụ na ahụtawo m amara n'iru eze, ọ bụrụkwa na ọ dị eze mma inye ihe m na-arịọ na ime ihe m na-achọ, ka eze na Heman bịa n'ọṅụṅụ mmanya vaịn nke m ga-emere ha echi, ka m ga-emekwa dịka okwu eze si dị. Ugbu a eze ga na-achọsi ike ịmara ihe ahụ nke nwunye ya chọrọ. Oriri nke ugbo abụọ. Gịnị n'ụwa nke a ka nwaanyị a chọrọ? Gịnị nọ n'obi ya? Nke ahụ bụ ihe nzuzo niile nke nwaanyị nwere, ihe nzuzo niile nke nwunye mmadụ ọbụla nwere. Esta emeghịkwa ka di ya mara ihe bụ mkpa ya ruo n'ụbọchị nke abụọ nke a kpọrọ oriri. Eleghị anya, ọ tụrụ anya na eze nwaanyị gara arịọ maka ọkara nke ala eze, n'ihi na ya onwe ya ekwewokwa nkwa nke ahụ. Ma ọ rịọrọ naanị maka ndụ ya. A ga-ahụta arịrịọ ya n'akwụkwọ Esta isi 7 amaokwu 3 nakwa nke 4. Ọ sịrị, Esta bụ nwunye eze wee zaa sị, ọ bụrụ na ahụtawo m amara n'iru gị eze, ọ bụrụkwa na ọ dị eze mma, ka enye m ndụ m na arịrịọ m na ndị m na ọchịchọ m, n'ihi na erewo anyị, bụ mụ onwe m na ndị m, ikpochapụ anyị na igbu anyị n'ime ka anyị laa n'iyi. Ma a sị na erewo anyị ịbụ ndị oru ndị ikom na ịbụ ndị inyom na-eje ozi, m ga-agba nkịtị. Ọ bụ ezie na onye mkpagbu agaghị emezu n'ihe ga-efunarị eze. Ugbu a, kedu ihe ị chere na nwoke kachasị ike n'ụwa a ga-eji zaghachi nke ahụ nye ọchịchọ ahụ a na-eme igbu nwunye ya nke ọ hụrụ n'anya nke ukwuu, nke hụtawokwara amara n'iru ya? Ugbu a, o nweghị ihe ọzọ ọbụla nke ọ ga-eme na-abụghị ịgbaka n'iwe, chọkwa ka ọ mara onye na-achọ ime ihe dị otu a bụ igbu nwunye ya na ndị nke ya niile. Onye na-akpa nkata ahụ na onye iro ha nọkwa n'akụkụ ha. Eze nwaanyị akpọwo ya ka o soro n'oriri ahụ. Ihe mere Esta ji merie bụkwa nke a: o nyere di ya aka ịhụ ma ghọtakwa ka nsogbu a ga-eji mekọta obi ụtọ nke eze n'onwe ya. O nwere amamihe dị ukwuu otu a, nke mere na ọ rịọghị arịrịọ ya ngwa ngwa e nyere ya ohere ime nke a na mbụ, kama o mere ka di ya bata n'ọnọdụ nke nyere ya ohere n'oriri ahụ, ka eze wee hụta ihe ụfụ nke ọ na-agabiga, ghọtakwa na ọ bụrụ na ihe a gaa dịka esiri tụọ ụkpụrụ ya, nwunye nke ọ hụrụ n'anya ga-efunarị ya. O nwere mkpachara anya ịhụ na okwu ya emenyeghị di ya ihere, o meghịkwa ka ugwu di ya daa. Ihe niile nke o mere kwadoro obi ya nke ọma ịghọta. Ugbu a, aga m ajụ ajụjụ a: ebee ka nwa agbọghọbịa mụtara ụdị ihe ahụ? Kedu ka o ji nweta amamihe dị mma otu a? Ọzịza ya doro anya bụkwa ọzọ n'ụlọ Mọdekai. Ọ bụrụ na o tinyere amamihe nakwa egwu Chineke n'ime ya mgbe ọ nara etolite n'ezinụlọ ya ịbụ nwaanyị nke okwukwe. Ọ dị m ka onye ọbụla nwere agwa ndị a tolitere site n'ala nke dị omimi, bakwa ụba, nke rutere akụkụ niile nke dị n'akwụkwọ a anyị maara dịka Esta, okwukwe nke na-adịghị akwa aka na ịdị elu nke Chineke. Ọ bụrụ na anyị chọrọ ka ụmụ anyị ndị inyom gbasoo nzọụkwụ Esta,
nke a na-agbara àmà. Anyị ga-enyere ha aka ije ije dịka Mordekai nyere Esta aka ije. Achọrọ m ka ịhụta na Esta nyere onwe ya n'ịdị elu nke Chineke. Ị maara na Esta bụ naanị akwụkwọ enwere n'akwụkwọ nsọ nke na-akpọga aha Chineke. Ị maara na aha ya adịghị n'akwụkwọ ahụ ma ọlị. N'agbanyeghị nke a, ụfọdụ ekwuo na Chineke karịrị ịnọ n'akwụkwọ Esta na nsaghe niile, eleghị anya karịa n'akwụkwọ ọzọ ọbụla n'akwụkwọ nsọ. Esta bụ akwụkwọ nke Chineke kasị elu nọrọ n'isi nhazi ihe niile. Ka m gosi gị ihe m na-ekwu. Chee echiche ngwa na nwa mgbe nta banyere Esta itolite na-enweghị nne na nna. Eleghị anya site n'ihe anyị pụrụ ịghọta n'akụkọ a, nne na nna ya nwụrụ mgbe ọ dịrị obere. Ọ dịrị ike nye Esta. O doro m anya na ndị ahụ bụ ndị tolitere n'ezinụlọ ebe otu onye na ndị mụrụ ha zụlitere ha na-eche mgbe ụfọdụ na ihe ha adịghị amasị Chineke dịka nke ndị ọzọ si amasị ya. Mgbe ụfọdụ ọnọdụ ndị a siri ike pụrụ iweta ihe mgbu na mmerụ ahụ. Ha na-emekwa ka anyị na-eche, Chineke, o nwere ihe ọbụla nke ị pụrụ ime? Gịnị mere apụghị m ịhụta iru gị ebe ọbụla? Gịnị na-eme na ndụ m? Ma mgbe ihe niile ndị a nara eme na ndụ Esta, Chineke nọrọ ya n'uche kacha dị elu nye ndụ ya. Mmadụ ole n'ime unu pụrụ ileghachi anya n'azụ na ndụ unu, hụtakwa ihe ndị unu na-aghọtaghị mgbe ha na-eme? Ugbu a, mgbe oge dị nta gasịrị, unu pụrụ ileghachi anya hụtakwa ihe Chineke na-eme. Otu a ka o si eme ihe. Ka anyị gaa n'iru n'ịtụkwasị obi. Ka Onyenwe anyị nọnyere anyị n'aha Jizọs. Amen. Ka Onyenwe anyị nọnyere gị. Taa o were m anya nke ukwuu, gị onye ọma na-ege anyị ntị, na Onyenwe anyị bụ Chineke isitewo n'okwu ya bụ nke a kpọrọ ịzụlite Esta ndị jupụtara n'okwukwe, ma gọzie gị n'ụdị pụrụ iche taa. Ma ndụmọdụ m na-enye gị bụ ka ị gaa n'iru ma tolite n'ime okwu a dịka ị na-etinye ya n'ọrụ. Maka na ọ bụghị onye na-anụ okwu Chineke ka Chineke na-agọzi. Ọ bụ nke a bụ okwu nsekpụtara ntị. Mgbe ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 5690 ma ọ bụ na 225 05 51 4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs.